Good evening. Good evening. Hamonemo. Hello, Tanoro. Good evening. Good evening. Good evening to you all. Hey, don't worry. Don't worry. I'm live. I called you before. I think I don't need that again. You know? Mm-hmm. Hamonemo. Hello, Tanoro. Ndị ọma m ji aga mba. Ọ na-aga ọ na m agụrụ m si m abịa lee unu. Yes, good evening. Good evening. Good evening. Ano, nwekwurechi. Ọnwa nnọọ nwaanyị o. Jeketen. Bịawanụ, bịawanụ. Good evening. Good evening. Asị m abịa. Mụ na nọ n'ọtụ for 10 minutes or so. Yes, so good evening from Lillian Ujunwa. Thank you. Thank you so much. You're welcome. Thanks for joining. Kenneth Oluchi, thank you for joining. Good evening. Chisimdere, Chisimderechi. Yes, what a beautiful name. Chisimderechi. Good evening, ma. Good evening there. You're welcome. You're welcome, Chinedu Okoye. Thank you for joining. Thank you. Good evening to you. Good evening to you all. Oboro. Borola. Yes, so when the melatonin or ana hokrechi biwa no when the mas asma bia lekiri ọnụ taa mụ na ọnụ tọkwanụ otele se ka m bịa for at least a good 10 minutes before itidara ndị nepa magazine ekpoju ọ na-ahụ na anụ kọntrị nọ n'ime. You can imagine Hebrew $9 million ga-ebige American lobbyist. It was $9 million wege na power sector. At least I got a long way. Businesses will thrive. Mana ha prefer iburu ebuge just big ka ewere gaga tọwash nke ewere ga kwuo ihe na-awụ ihe mere nọ. Amam ihe kọntrị ka ejiri wụrụ nnọọ ndị nọ n'ime ha na-ata ahụhụ. Ndị so ha achịgaghị mgbe ka obiọma na-akpa ha ọ na-arụ ha mma. Imagine $9 million big America, a group in America na ha were gaga convince we Trump. You can imagine that. Were $9 million wabata ya here, wabata ya na Nigeria, bubata ya na the economy. Onye dị busy enwe ike pụta akụkọ onye na-enwe ihe ọ na-eme ya ka akụkọ protest. Ọkụ dịrị 24 hours businesses na-aga. Ihe a dị mma. Ihe a Trump mega ọrụ ebe kọntrị dị mma. Ma people etiwela America pụọrọ anyị n'ụzọ America bịara ke mana onye ọbụla dị very happy. You can imagine the insult. A na-akpọ ha bịa invaders. Do more, in fact, do more. $9 million. $9 million. Ka eji ga penti kwuo ka epenti ihe dị mbọdịrị ka epenti ya na-aga convince ụmụaka na convince ihe buga ha wo this the analog mentality. Ha chefuru na technical age enwere era ọ ga-awụ this $9 million enwe onye ga-ama otu o shiri ga mana ọ gara ya asụ nwoke keke na-aga nwa mụmụmụ na-eso ọ ga-adị ama m nga ha n'ugbo ha wondawala who even made that public. Who even exposed that? This is technical age. Hello. And when he mere no nyobla bu word naka. Everybody bu word naka. Na-ele ya no nyobla na-ele ibe. Hey, were that the analog brand. Pali ha na $9 million gege. Nye group na America. Na ha were pashiko. There's na tia country cat. Tia. Jebo. Oh no, they are fine, they are doing good. From Okoro Jatitiebe. How
Is our babies? Yes, they are fine. They are fine. Thank you so much. Hi, happy Sunday from here. Happy Sunday. How is our triplets doing today? They are doing great. They are doing good, my dear. Thank you. Thank you so much. Thank you so much. Thank you. Say hi. Hi. Ụmụnne m, asị m abịa na ịtọrọ ọnụ nọkwanụ olu na oteele ma hụkwanụ ụnụ hụtụkwanụ mụ na ụnụ bịa n'ụtọ ahụ eziokwu ejiele. It's almost late, but I'm not going to stay long. Just few minutes. Few minutes. I kwakara. But I'll still come back next week to discuss an important issue. Very, very important. Mami Jimato. Thank you. Evening. Mami Jima. Ana m ekele dịrị nwanne m ekele ndewo ndewo my sister ndewo webi towolom. Thank you so much. I just did blush seeing you. Wow, Chichi Beke. Chichi Beke. Okay, Iwa how far. Yes, so you were so. Let me not be carried away. You're a nice lady, in fact. Chichi Beke, you're a nice lady. God, in His infinite mercy, will make His way, make a better way, a very beautiful way, beyond the expectations, and all of that's not just only you. Amen. Assalamu alaikum. Assalamu alaikum. Happy Sunday, madam. Happy Sunday to you. Chiweduru, thank you so much. Obiora, U55. Thank you so much. Nwanyimbano nde. Adamma o, adamma asịmma bịa kwetere ọnụ taa. Ehighị n'ụra ezughị ike m ezuru ike. Nwanne ọ na-ehi ụra abalị. Nne m ụra abalị awụhụ ke eji ahụrụ ekele Chineke. For some nights now, I've not had good sleep, but it's a sweet discomfort, sweet one, sweet discomfort. Inevitable. Some things are just natural. The first 3 months are not hard easy, but we move. The joy it comes with shadows every other discomfort around it. Why, I greet you. Thank you so much. Thank you. Thank you. It is well. God is there for you. Amen. Thank you, Olivia Thomas. God bless you. God bless you. How are the triplets from Jacinta Williams? Thank you. They are fine. They are doing great. They are doing just fine. Very soon, not now anyways, very soon, I'm gonna make channel where I will be posting all about me, a channel without family lifestyle, yes, where you get to see the triplets, they are growing up, and every other thing. Some may be saying one, but now you're always sitting down. I don't want to start posting, missing this, the actually miss the ishi page, none of the car. My mama ministry ministerial page. Page for its own purpose. I got me miss here with him. I'm for the children who I want to see the babies, how are they? I got a channel where you get to see me through the hurumulo in the sense that maybe some children homework di nwanyimbano eleta nwanyimbano shebe give ya hụrụ kwanụ m nwanụ m ebe m dị egbe gị. When I create a channel for that, I will still let you know. But for now, this page is not to be missed. I don't want to add a niche to it. It's my purpose. It's a mature channel for what it is.
abịa by ha na-ekwu okwu ya how to hear what happened to others, we learn from what happens to others, we move, we change, we drop some things we don't want to stick with, the character attitude. And when you have a women again, and when they make your favor, you get to see how it is with others, and then to enable you change for good. Congratulations, madam. Thank you so much, Sinead. God bless you. Thank you. Thank you so much. A funny or the question? No, I'm not trying that question. No. YouTube won't have a question. No, I'm not asking them any question. Let them ask. Let them ask. Feel free. I don't want to bug these my fans because I so much love them. So mun me lota nara ana hokure chuna ga kwake mege lota hita kariala obere ihe okpofu nwanyimbano, your stories are always interesting. Thank you so much. Thank you umunne mo ihe umunne na gabiga. Yes, umunne na gabiga. Good evening from West Papua. Thank you. Good evening. Webi Towolum. Yes, so you're highly welcome. Thank you so much. I really appreciate your time with me. Every single time you spend with me, I appreciate you all. God bless you. God bless you. God bless you. Congratulations, madam, from Dono Koro Koro. Thank you. Thank you. I appreciate you. God bless you. Ụmụnne m eleke megana ha sị m ewere opportunity a kelee unu niile si na ọ ga-adịrị unu na mma unu niile nga unu ha ụmụnna ibere akwa n'obi iwe n'obi iru uju mgbe ụfọdụ ọ na-agbaju dọrọ some of them wetewa akụkọ na akụkọ nga na-akụ some of akụkọ na drop ebe a na-akọ ya n'anya mmiri n'obi ukwu a na-akọ ya na aga m ekwe akọ ya na ole ihe m ga-eme a na-akọ akụkọ a na mgbagwoju anya n'ime ihe iru uju 95% of akụkọ m na drop ebe a na-akụkọ akụkọ ahụ na-abịa wite anya mmiri n'obi ukwu mana ọ na-agbagbotewa ya ọ na-ebido manwe okwu ọnụ ọnwa nke ekwurukwute na sọpọtụ ekwere nke asị ndị si mee ya otu a eme ya otu a ihe anyị na-agara ihe na-asị ọkọkọwa mmadụ ibe ka ọ na-ebi ike adịra ya ugbo azụ so biko gote m oko n'azụ ọkọkọ na anụmanụ ya ga-eshi ya n'oshishi otu na-eshi how you come true for these people who drop these stories with heavy hearts una be true for them. Asị m ka m were ohere kere unu na ọ ga-adịrị unu na mma onweghị unu ga-achọ achọ n'oge unu nidiri mmadụ ga-azụ unu mgbe unu nidiri enyemaka ga-erute unu. Asị m ka m were ohere kelee unu ọfụma enwere story m drọpụrụ some time ago gbasara nwanne anyị nwoke onye lụrụ nwanne nwunye ya eme ya ihe ọwụ mee ya establish ya the woman nwere problem of ọ na-anọ ofu ebe infidelity illicit relationship with na-amịgharị megide ihe pastọ ya atọ ya ime ya na-ajụ sị lee otu nwa men involve and ya gaje ịhụ nwanne nwunye ya ka emere ehi ya walk out of the marriage na the man otu ọ ga-adị and then the marriage nọ na-asọzi ya oyi na ọ just na nwunye ya gbara n'ezi kama nwa dị involve ọ na-amanyekwara okwu ahụ ọnụ mmanya ya ọnụ nga o buru ibu. The man gara gafta nwanne nwunye si abịa ahụ ya ka ya na ya kwuo na ihe ọ bụla ọ chọrọ na ga grant ya emechara ahụ meeting ya gwa ese na ihe mere na nwanne nwaanyị ga-anọtọ n'ụlọ nne na nna ya at least 3 years ka ihe azụzụtụ ya na obi. I will still compile the video m ga-ege gagharịa ha gwa the voice note to mụ na ya ekwuole mana agwara m ya sị voice note dị too much ime ọta mụ na gị na-ekwu na drop of phone enwere ike ichefu ihe n'ikwu gị mere m ya na voice note so that m dị ready for you mee gee ya
gee ya over and over again so that the story will register well. Ya sị m okay, nke a briefing ka m mere. Then mechakwa m ga-eweta the story gwa unu ihe ọ gataziri, ihe ya na nwanne nwunye ya gataziri, n'ihi na enwere nsọm etuto ga-eji mgbe ụfọdụ ị gaghị aghọta ihe gị na ya ga-agaga, especially ka ejiri n'anya ọ ihe nọgidere nwanne anyị nwoke ahụ, but God is in control. Unu a lot of people gwara ya onye ọbụla na opinion asị uche onye adị njọ, onye ekwu unu agwacha n'anya ya ya otekele decision. Ebe echi ma nwanne echi aga m abịa gwa unu ihe ya na nwanne nwunye ya butere. Mana ụwa na nọ n'ime ya otu na-anaghị etute oji na-amaghị eme. A sị na ya nwere ọdụ amaghị anụ. Ama m ihe ezigbo nwaanyị na-eji amanyekarị ụfọdụ ụmụ nwoke na-edizavụ ha. Ụfọdụ ụmụ nwoke kwenu na-amanyere ụmụ nwaanyị, ụfọdụ ụmụ nwaanyị na-edizavụ. I don't know why it's like that. Ka mmadụ ga-esi lụọ ezigbo nwoke site n'ezigbo ezinụlọ pụtazie ya feel ya nwa wụrụzie disgrace nyere ma di ma ụmụnne ma ụmụ ọ mụrụ amụ. Otu ọ dịkwa otu a naka nwoke mgbe ụfọdụ sometimes. I don't know why it's like that. But yes, we are human beings. Everybody cannot be sent. In fact, nobody is a saint. But we have to anya na-epush kwe na-aga ebe a ga-agbaghara a na-agbaghara je ka ga-ekwe emume a na-emeje a na-agaji chi na-ehu ehu na-eji eji ọ wọte ụwa na anyị nọ n'ime ya dị. So echi or nwanne echi m ga-eweta update of that particular video ga drop ya ngano. Hello. Chinedu, thank you so much. Thank you. Said hi. Thank you. Thank you, my nwanne mmadụ. Ụmụnne m also jejielu nsị mabịa na ịtụrụ ọnụ. Mabịa na ịtụrụ ọnụ before ha etetechi ugbo ya kwasuru abụọ etetere sef ọ otu ka nọ n'ụra. Ụmụnne m asị mabịa na ịtụrụ ọnụ. Nọkwa ya I will still come back next week. Ngwanụ ka Chineke duwere m ọnụ nke onye na-achọ ya chọtakwa. Ọ ga-adịrị unu niile na mma. Ise ngwanụ bye. Ow.